A ga-echi m Akụnaesi Obi Ike one of Okoroduru. Achọrọ m ka ụnụ bịa ka m zi ụnụ akwa aga m eyi taa wụ my coronation. Bịanụ, soro m bịa. Ke wụ akwa aga m eyi taa maka coronation m. Ọ akwa a ga-eji echi m echichi. Ke wụ aha a ga-echi m taa. A ga-echi m Chief Akụnaesi Obi Ike one of Okoroduru Ancient Kingdom. Chief Akụnaesi Obi Ike one of Okoroduru Ancient Kingdom. Birikwenu.